akpọkuola ndị Anambra ka adọnyere gọọmenti steeti a ukwu site n'ịkọchasị ọwa mmiri dị iche iche enwegasịrị na steeti a iji wee fụ na uju mmiri apalụghọ mmadụ n'ime afọ a. Chibụzọ Obidike ga-akọwalụ gị nke ọma. Onye Managing Director nke Operation Clean and Healthy Anambra Ọcha Brigade Maazị Celestine Hanere kwuru okwu a mgbe ha gara njem nke jikọtara onye Managing Director Ọka Capital Territory Development Authority ACTDA Maazị O.C. Onuko nakwa onye ọchịnchere oge nke Ọka South Maazị Tangod Anago iji hụ etu ide si aga dịka mmiri nke mbụ zochere n'afọ a. Maazị Hanere kọwara na ihe eji mee njem ahụ bụ iji mee ka gọọmenti ghọtagasịa ihe ha ga-etinye n'atụmatụ maka igbochi ide na steeti a. Dịka o si kọwaa, oge erugo mgbe ndị Anambra ga-ahụ na ekpochasịrị ọwa mmiri niile dị n'obodo. Ọ na-ekwu nke ya, Maazị Onuko kọwara na ọrụ gbanụgbanụ ahụ nke ebumnobi ya bụ ileba anya n'etu ide si aga ma hụ na ebelatara oke ide. N'akụkụ nke ya, onye kọmandanti nke Dobe Ọkọcha Prince Ikechukwu ndị Igbo kenere ndị mmadụ maka etu ha si ekpofu ahịhịa nke ọma ma kwekwa nkwa na a ga na-ekpofu ahịhịa otu o kwesịrị oge ugbu a nọ n'udu mmiri.